talking about 80 bags of rice for people to eat. Ya wa oko nkete. Eja akpo obi oko. Na afotaro no mini man. Can you do not go in here? Please let me tell you. If you are not ready to give me your daughter, man, Baba, uncle, let's fuck out of here, man. Let's get out of here. Damn it! Maga ase bro. Ya bro mge. Mpa. Ma jodo na ge. Omozo m shimejo ge. Akparetala nge mbo. Akparetala nge mbo. Ele hitigire gi n'udi omuma. Onu gi na ago kpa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 kp
ana asa awụ m nwatakịrị rigere n'ime ọbara nwa atụrụ Chineke aga m asị mpa m aṅụ na aka ma chi ndị ọgọ kwupụ ụka gide ekwe anwụrụ asịkwa gị anwụrụ asị gị ji mere ntị ọnụ na-agụ gị m nọ nke emegide gị saịn chọdụ ileta anya n'aka ịkpa gị ọnụ na-agụcha gị biko kwe ka m gwakwa gị akpọ ọgwụ onye na-eme gị sị m Margaret onye masị ime na eji biko kwe ejikwe m Virgin Maria dị nsọ arịọ gị time is not my concern oge akala ha kwala m biko maka gị kwecha anọ ya agwụ gị kwucha anọ ya agwụ mimigere mige mimige ịmaghị egwu ịmasị ewe ochi patịkụ odo ga ya na ewe ochi patịkụ ikwu etukwe elekewe ma ochi patịkụ ndị bịara ilu nwaanyị oge ka ha na-alụ akwa mme ka a na-alụ mmanụ nkịtị mụrụ m ọnụ kwuru m ya dị ihe n'enya nkwa m na-ekwe gị wụsị ya dị ihe ndị ke nọ na list ha na-eweta ha ebele ngala ugbu a mgbe ha lụọ ọrịa mụ mbido mụchita ụmụaka gị bile m gị lawa abịa na keji mwepụta list gị lawa mwepụta list ejiri lụọ m ya wụrụ ji mbigo otu ji agịga ya wụrụ siga nye gị siga agịga ya wụrụ ugwu anwụ ntigere gị agịga a na-alụ nwaanyị otu nlo Margaret mpa ọkụma na nwa amadi achala ofesi lọta bịa meji ugbu ka nata ihe kwesịrị ịnata ya ọyịmadị na m tara ahụ ụzọ gị na nanụkwanụ m anụ mpa na nanụkwanụ m anụ so maka oshi mba ofesi lo anyị kweghị ya paịpụ n'ahụ mịa ya chuo ka nga mere wesa m ọkwa nne gị mịa ya otu mmi otu n'ime ejikwa m Chineke arịọ ka m jụdo na gị tobako akpụ n'ọnụ ma sigaret akpụ n'ọnụ ka m jụọ gị agwakwara gị n'ụtụtụ agwakwara ijikwa m isi ụtụtụ gwa gị asị gị depụsha ihe ndị a na list achọdọ m ya wụ nwa mmeri awụmocha pesin leiti mpaka nwụcha pesin leiti onye isi ndị legion am jụọ gị Virgin Maria ọṅanwụ nne m dị nsọ Virgin Maria ọṅanwụ Jizọs ọsesiga ele ihe na-edojuru m na list na ọwụ na-amado onye mgbokọ ọgbụkwụ unu chọrọ ka igwe wewe m ele ihe ọnwụ brekwe bro tren si anụ na m ihe kwuru